Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. Nri egheela. Nri egheela. Bịa rie nri. Bịa rie nri. Ọ dị ezigbo ụtọ. Ọ dị ezigbo ụtọ. Anaghị m aghọta. Anaghị m aghọta. Gịnị na-eme ebe a? Gịnị na-eme ebe a? Obi dị m ụtọ izute gị. Obi dị m ụtọ izute gị. Gịnị ka iyi ihe a? Gịnị ka iyi ihe a? Rie nsị. Rie nsị. Daalụ maka ihe niile. Daalụ maka ihe niile. Ana m anwụrụ gị. Ana m anwụrụ gị. Ndewo, onye na-akpọ? Ndewo, onye na-akpọ? Gịnị ka ị na-eche? Gịnị ka ị na-eche? Kụọrọ onwe gị aka. Kụọrọ onwe gị aka. Ka chi fo. Ka chi fo.